ị na-anya nke mkpu ebe a na-acha ọcha ọ bụ na okpu a nke achala ọcha nwee ihe ọ pụtara. Ị na-anya ọ na nke asachibuike ka m fụrụ okpu a nsizi ya ka m nwere ohere a wee kọwakwa ya ọzọ. Nke achala ọcha nwee ihe ọ pụtara, nke a chọrọ mmee nwee ihe ọ pụtara. Bịa gwa na ele ụmụ ya o nweghị ịma banyere okpu a. O nwere ndị ịma banyere ya ma mgbe ikpeazụ ebele ebe a o nwere nkụzi nye gbasara okpu a, mana mgbe m ji mechaa bụ nkụzi echetaghị m kwuo gbasara ị na-anya nke mkpu ebe a na-acha ọcha ọ bụ na okpu a nke achala ọcha nwee ihe ọ pụtara. Ị na-anya ọ na nke asachibuike ka m fụrụ okpu a nsizi ya ka m nwere ohere a wee kọwakwa ya ọzọ. Nke achala ọcha nwee ihe ọ pụtara, nke a chọrọ mmee nwee ihe ọ pụtara. Agwa m unu otu a mkpa okpu a kpufee ya aka nri gosi na m na-abịa emume obi aṅụrị dịka o si wee dị. Ọ bụ na m na-eje ebe a na-eru uju m ga-ekpufu ya n'azụ. Ọ bụ na m na-eje eme ihe mmụọ m ga-ekpufu ya n'aka ekpe. Ọ bụrụ na ọ bụ na ebe m na-eje adịka m mkpa na m achọghị nsogbu mkpufe ya n'aka nri ya head na-agwasị ndị bekee, mana ọ bụghị ebe a ka okpu a gwụrụ. Nke a mkpu na-egosi udo maka na ọ chara ọcha, mana ifu m ka mkpu nke mmee ebe a na-acha mmee ma anụ agha Igbo ba ejebe na agha Igbo ni na agha ogidi eji eje agha okpu a ka ị ga-afụ nke mmee ma mfụzi nke a o doro anya. Maka mgbe ikpeazụ ndị mmadụ na-ajụ m kee ihe nke ọcha pụtara ka ihe nke mmee pụtara. Enwere m nke mmee nwee nke ọcha. Ihe njigo nke mmee bụ maka nkụzi, mana nke ọcha ka m na-ekwu ugbu a akọwagụgwa m ọzọ. Nke a bụ maka agha, nke a maka udo. Ka ị chọọ ijita m nne m ka njizi ohere a wee jụta gị ihe ka ihe dị iche n'okpu a na-egosikwa ya ebe ka ihe dị iche n'okpu a n'okpu anụ a ihe mee nji jụ ya. Lụọ ya nso enweta nwere ya lụgoro ya nso nweta ya ọfụma. Ngwabịazịa ihe mere njiju ọtụtụ ndị na-ekwu na ọ bụ na ichighị echichi na ikwesịrị ikpu okpu anụ a. Ụfọdụ na-asị na okpu ndị onowu, ụfọdụ na-asị na okpu ndị ọzọ na ndị nze. Ma mmụọchi jụta mana oge ugbu a afọ ọtụtụ ndị bịakwa ha na-egbuye maka ijọsi ji ejije n'ọdị n'afịa na inwe ike ịbanye ebe ọbụla nweta ya. Mmụọ sokwu na ndị na-eresikwa ha mekpu maka abụ m nwaanyị ha mekpu m na-ere ere. Ọ na-abụkwa onye batakwa nlesi ya nsikwu ya na ọ mara ya mma. Nchọzi ịjụ ma o ziri ezi na onye ọbụla nwere ike ikpu okpu a. Okpu a ọ bụrụ na ị nwere ugwu, ọ bụrụ na ị na-akwanyere nna gị ugwu ma mkpa okpu a ọ bụrụ itinye echichi ị kwesịrị ikpu okpu a. Ifu nke a mkpu otu ihe ahụ ya wụ okpu ndị nze na ọzọ. Mana ịmago ka ụwa si dị ugbu a ihe ikwu okwu a kịta okwu ma ejide ịwụbata ya na ihe ndị mmadụ ga-akwụ ọ dị n'ahịa. Ọ bụ na atụrụ ga na-ekwu ya si wepụ ya n'ahịa si na-elebịa sọ ndị nze na ọzọ. Mmadụ ga-abata ebe ekwugo m oge obele nwa nkiri na African Magic Igbo bụ okpu a na-eme na-akọ akụkọ ifo nkwuo maka ya. Onye nwe ya bụ ejije dị na African Magic Igbo amaghị m na ọ na-eso m na Facebook ọ bịa kọba m ọnụ si m nke nwa ọ na m amụrụ na nwatakịrị na-echi echichi. Mana ihe anyị na-ekwu abụghị na nwatakịrị na-echi echichi ma ọ bụrụ na nwatakịrị na-echi. Ihe anyị na-ekwu bụ onye nke kpụrụ mkpa okpu dọgwarụ n'ala na-akọ akụkọ ifo o chiri echichi. Okpu ahụ okpu ndị nze. Ọ bụghị onye ọbụla kwesịrị ikpu okpu a. Taata ị ga-afụ onye Igbo okpuru okpu a na-akwabarụ nke bụ eziokwu oyiri isi adị na-akwabarụ na-agba kọndọktọ ndị agboro. Ihe niile a bụ iji wee tebụọ ka anyị njirimara ndị Igbo be anyị dịka anyị si dị na ụmụ ihe ndị a nwere ihe ọzọ o jighị ozu ya ezi. Onye kwesịrị ikpu okpu a bụ onye nze na ọzọ nwee ya ọzọ. Odogo gị anya ugbu a nsogbu adịrị ego onye na-elebe gwe mana ndị ilebe onye bụ iju ya na-ebu nze ịbụ ọzọ ibu igwe. Ngadalụ